Ụdaume n'asụsụ Igbo, ya bụ vowels in English. Ụdaume n'asụsụ Igbo. Ụdaume Igbo dị asatọ. Ụdaume Igbo dị asatọ, mana vowels n'asụsụ Bekee bụ ụdaume. Ọ dị mkpụrụ okwu isii. That's six vowels in English. Six vowels in English. In Igbo, they are eight in number. In Igbo language, enwere ụdaume mfe na ụdaume arọ. Ụdaume mfe na ụdaume arọ. Ụdaume mfe dị anọ. Ụdaume arọ dị anọ. Ya bụ anọ anọ. Achịkọta ọnụ, ụdaume dị mkpụrụ okwu asatọ. Mkpụrụ okwu asatọ. Nke mbụ bụ a, a, e, e, i, e, o, ọ, u, Ụdaume dị asatọ. Ụdaume mfe dị anọ. A, ụdaume mfe a, ị, ọ, ụ, ị bịa na ụdaume arọ, e, i, o, u, ya bụ ụdaume arọ. Ị na-anya ịfụ na ọ dị arọ n'ọnụ ịkpọ ya, mana ndị nke a dị mfe n'ọnụ. A, ị, ọ, ụ. Ndị nke a dị arọ n'ọnụ. E, i, o, u. Eji m n'aka na ị ghọtara ya. Ya bụ ụdaume n'asụsụ Igbo dị asatọ. Ụdaume mfe na ụdaume arọ. Please, if this is the first time I've seen this video, kindly subscribe to this channel. Let's learn Igbo language together. Maka na asụsụ anyị bụ njirimara anyị. Asụsụ anyị bụ omenala anyị. Ka anyị mụọ asụsụ Igbo. Ka emesịa.